I celebrate all of you. Onye ga-anazigbazi the members of ABU executives. Biko, nwanne m nwoke nwere ike. Ọ bụ otu na committee. Ọnwa ọnwa Jésù ọ̀dà na ọrụ n'aka ebe gị. Onye na-abụ ihe akpa bịara ebe na ọtọ. Igwe Eze Ọlaya Second. Anyị na-aga anyị ga-afọ the reason of the market. And Uches. Ihe dị ebe a, eze ọhanyere nke abụọ na agụzi Igbo. Ọ na-abata, ikuku ịkara, ee, anyị kwuru na-esi ya, ee, wee kpọọ eze omene, eze na eze omene, ee, eze afọrọ gị, ee, impact and adị, and the host of others. Eze ọhanyere na Kraịst ekwe ekele ndị agụzi Igbo niile. Eze ọhanyere aga round na-ekele ndị agụzi Igbo niile. Ebile na ABU Mesway ebe nọ n'isi Kano abata na ọdụ ndị iru Owere. Ọ sị na ọdụ ndị iru Owere abata na ọdụ ndị Ekwuleze. O si n'ọdụ ndị Ekwuleze abata n'ọdụ ndị Ihulu. O si n'ọdụ ndị Ihulu abata n'ọdụ ndị Ụcha. O si n'ọdụ ndị Ụcha abata na nke ndị Ijite wee lue n'ọdụdụ nwa. Anyị na-efe efe asị ndị niile kọpụtara ji ha ji wee na-asọmpi n'afọ anụnwa. Ee? Ndị eze ozi ndị bifu ndị bi ka ihe kene ụlọ. Ọ ga-adị ụma mma. Nche ebido obodo eke. Ị na-akwụkwọ ebe ezi ọrụ na nke obi niile. Ị na-akwụkwọ ebe ezi ọrụ. Anyị ekele gị. Ọ ga-adị mma. Ọ ga-adị mma. Ndị ọzọ na mma. Nna m ukwu, anyị ekele gị. Solo, anyị ekele unu.